ekenekwa m onye Igbo ndị ọma na-ege m ntị. Otekwa na ụnụ fụrụ ewere iru mana asị nka m wetakwala ụnụ ozi ya na otekwa na biko vidiyo anụ nwere na afụkịta bụ ka iwe iyi ala kelele Fada Mbaka maka na okwuchukwu si na okwukwe ọlụ na nweghị okwukwe lụkwala alụ okwukwe na nweghị ọlụ ya ha enwe okwukwe without ịdị na-alụ ọlụ ya ha na-alụkwa n'ọlụ without inwe okwukwe ya bụ ihe bụ nke gịnị nke lụrụ alụ mana Fada Mbaka asịkụ ka ọ bịa tụwa ya ndị mmadụ n'ihu maka na ndị mmadụ pụtara na complain na ihe siri ike ịma hapụ your business awa ịma hapụ mgbasa ikwesị iji ya na-achụ ego o nwere ike na ọ bụrụ na ị na-ele nne ka m were nke a wee maa atụ ị na-ele nne mmadụ bịa na ime ịka mepe emepe ọ niile nọmago ọnwego ndị mmadụ ha bịa na nke gị banye naanị nke ụtụtụ isi gị ga ofe shi ya stew mana ịhapụzi ụtụtụ ahụ ya ejiwe eshi na bịa na-eshizi na-eyifie automatically those customers ya bịa na-reduce ịbụrụkwa na onye ọlụ aka akpọ gọlụ tata isi na ị na-ekpere akpọ gị echi ị nọ na-ekpere onye ahụ akwụsị ịkpọcha onye ọzọ ya na-akpọ so biko ndị be anyị na-eje ụka ịmara ihe ị na-eme aka na uche ga-adị ya malụ mgbe anyị na-alụ ọlụ malụ mgbe ekwesịkwa na ijeje kpee nya bụ ekpere maka na everything has its own time and season maka Bible si na and the sons of Issachar are the sons of God that understand the times and season and know what to do. So they understand the times and they equally knows what to do. No na ghọta so achọrọ m ka unu nene video Fada Mbaka na mama m Fada Mbaka bụ oke mmụọ na-ekene video anụnwa unu ya like ya. Everything was the demon. Enwere ndị na-ahụ demon n'ihe niile. Kịta Nigeria na ihe na-eme business nke anaghị aga business nwere ebo ihe sere onye ike gụwa na ije ebe na sị gị na ajọ mmụọ niile nọ n'ụwa kechiri shọpụ gị na a ga-abịara gị ekpere ọrụ gị ọrụ ezinụlọ ọlụcha ụlọ ezinụlọ sọbsidi ewepụrụ echi azụ ya Tinubu echi sọbsidi ya alụcha ụlọ ezinụlọ fuwel hapụ ihe ọ na-adadawazi ihe ọzọ ịmakwa na nke a na-ele 600 bụkwa nke ochie astọkụ ndị ọfọ a na-ebute kịta bụchakwa 900 and something ka a ga-eji na-ebubata ya. Ihe m na-achọ ịgwa gị bụ imewe emume ụmụ ajọ mma na-eme emume gị kesi ha bụkwa hapụ m aka ka m hapụ gị aka ọkwa na ị na-eje ụkwụkpọ gị isi ha ajọ ha bịa si gị na ọ bụ one of us gwa m na even demon of mosquito bịara na be ya n'ihe mosquito na-atagode na ya dị ya na agbanyere ya mosquito ụbọchị m gara na be ha na acharịla out ife ụdị gọta gafere ụdị a nnukwute oke na-amapụta n'ehihie otu a ka mosquito si line ya na gọta and be ha n'akụkụ ya no mosquito net na window except not demon of mosquito. Afụsị na ajọ mmụọ ebe ajọ mmụọ na-adịrọ ụfọdụ ihe ndị anyị na-asa ajọ mmụọ amaghị dị maka ya. Onye jere skuul na-ewere time agụ akwụkwọ ọ sị na in fact na ajọ mmụọ mere ya jide exam so e were ajọ mmụọ wee nke waters ha bụrụ ibu mana Chukwu karịrị ha ncha. Psalm 136 kpọrọ ya Lord of Lords. Revelation 19:16 King of Kings. Ọ wee ihe ọ bụ. Chi niile a na mpịampịa niile a nọ n'okpuru ya. Ọ sị na diwenu gwara diwenu m sị nọdụ ana n'aka nri m aga m eburu ndị iro gị niile tie n'oche dị n'okpuru ụkwụ gị. Psalm 110:1. So let us not be overemphasizing Satan, demon. We are amplifying demonic existence. Psalm 35:27 says, magnify the Lord. Onye anyị ga na-ebunye enu na-ekwusa bụ Chukwu na ọ dị ukwu ọ bụ ọkaka. Who takes pleasure in our prosperity? So aga m achọ ịrịọ okwu ya ajọ m asịrị gị ụfọdụ amaghị ma ajọ mmadụ ma ọ dụrụ o nwere ndị nke si Lagos bịa last time bịa jenere ndị nke si America n'ụtụtụ ka m na-abịa ịka ụka 10-11 ọ bụrụ na ofu nwa ha dị wee bịa ihe obere igirigi ọgụ na-eme ya n'isi o wee sị m Fada Mbaka wee kwuo ka a ghara ịkpa afa ministrị
kwekwa m ebe ha je na the man of God sịrị ha na ajọ mmụọ nọ na be ha na-eniri ihe na compound ha wee bịawazie ka m jee vọọ ihe eniri wee kpọọ nwoke na onye nke ọzọ si n'ọkwa the same thing ka the same man of God gwakwara ha na the man of God kara aka ga-eje vọọ ya nwesịa biko anya hụrụ na-achị ya hụ obu n'ọfịa o bịara ede lachaa aka ya onye mara ebe ọ sara arụ ya ji echere akwa ya onye ahụ họrọ gị ebe ajọ mmụọ dị ya ji enyere ya aka ụfọdụ ihe a na-asị gị na ajọ mmụọ mere nke na ụfọdụ abụkwa ajọ mmụọ ọbụla nwoke arụ anaghị ya mmadụ nwa paracetamol ọ ga-aṅụ. I was handling the clinic of the whole school and the pharmaceutical center till I became a priest. I was in charge of the whole prayer warrior of the whole school. So when Kebe Berewen Kobo, Kitiki, malaria, and we are here with you. Moboro Hob and Afana, Ajo Mobacute, sister, Ajo Mobacute. For the one I dream, a honey equestiri or miscarriage. Come here, a good gynecologist, where is you going to hear? Say, Ajo Mondi prayer warrior of Yawan, the prayer warrior of Yawa, we open a poloto, a money when Nigga fish baka be there. And o nwere ike ọ bụrụ na die na ama triti mana ọ chọrọ ikwu eziokwu ọ bụrụ na nwoke agbani ya ụkwụ kama ị ga-agwa ndị ekpere na that we are bullied a na-ekpe ekpere kpọọ ya ajọ mmụọ mana ọ dị aba ajọ mmụọ. It doesn't mean na ajọ mmụọ adịrọ, ajọ mmụọ dịkwa mana Chukwu karịrị ajọ mmụọ. O nwere ndị anaghị agba mbọ na shop ha abịa time ha ji abịa business ha ga-abịa late na early. This man be innocent, a big businessman, he enters his business center too early and he goes home too late. If you want to be a billionaire, you must know how to manage your time. But at the same time, but the same time, many of us, no canal by force. You purchase a shop, okay? Customers, a man forget that. Habichi, a man forget. Habiam now. And before they want a good customer relationship, you want to one boy in Gabarabia, a choponia, what and cause of chopoquia. Urugan or Urugan shop. And for the customers, like for example, I get to you got funding gap 1 or 2 customers. Customer, I check with it, Berengelo Taquagin, better, or so Bicolo Taquan, better, Ngabian Boss Monday, or they say, Memonosita, you must okay Tuesday. I got for they want a good customer relationship. Yeah, I know Kumaki Kajis trouser. Oh, any mother got be good here or say, in a case, cake and watch you. In our chopocha customers. Mada na-eyi ihe ọ na-enwero ọ gwaghị na ajọ mmụọ mere nke ajọ mmụọ mere nke ajọ mmụọ megị nke ajọ mmụọ megị nke ajọ ị na-ejezi na ajọ mmụọ karị and don't buy go get that demon mentality na brain gị. Imam kwetezi na Chukwu karịrị ajọ mmụọ. That name Jesus, Philippians 2:9 sị enyere ya aha karịrị aha niile. Verse 10 sị nke na mgbe ọbụla akpọrọ aha ikpere niile ma nọ n'igwe ma ndị nọ n'okpuru ana ma ajọ mmụọ niile apịa ha ncha na gwasikpụla na Chineke elu ha makwa onye ka ha. Akenekwa m unu ndị bụ ama m niile na-echago vidiyo akabarụ subscribe ọla gbila notification ka ihe onwe kene nweta notification mgbe ọbụla chi vidiyo ọfụ ma m notegonu m isili iru m na ala m ọlụ adịm busy very busy but Jehova na-adị ndụ ruo mgbe ebi nyekwanụ m aka na subscribe na this channel na anachi ya azụ mbọsị ọzọ ka ọ dị